Ị bịara nga for interview? No, I'm just greeting you. I said good evening. That's ị gara ị pụtara na TikTok nga were ị pụtara gị gbago kelee mmadụ. Come on, get out of this place nwa bingo mụrụ anwụ ị bịara nga bịa ikele onye. Get out of this. Hello, Bishop. Eish, bere that hello. Eish, liar. Eish, listen. If you don't know how to, ma ị maghị ka esi asụ asụsụ Igbo, get out of this place. Ma ị maghị ka esi eji Igbo ekele ekele bịara nga magra m hello Bishop. Wepụ aka n'isi gị ahụ, wepụ aka n'isi gị ahụ. You think I'm playing here with you? I will bring you down. I'm not joking with you here. Oh. I'm not joking with you here. Ị na-emela ọgbanje ọgbanje. Don't come here gị bụ imere m ya. Ama ewere aka gbuo gị n'anya na nga. Ya were phone aja wee na na gị bili ọtọ gị lara m azụ. Dezie phone ahụ ọfụma ma ahụ gị ọfụma. Ma bingo. Dezie phone ahụ ọfụma Chineke agba gị ọkụ. Dezie phone ahụ ọfụma. Dezie phone ahụ ọfụma ma ahụ gị ọfụma. Onye riri eri. Bulisi ahịa that thing nọ n'ala remove those things nọ n'ala a sị gị bulie ihe ndị ahụ nọ n'ala ma ahụ gị ọfụma Chineke agba gị ọkụ this girl. I can't hear you. I don't mind if you na-ekwu nna. Onye wụ nna gị Chineke agba gị ọkụ ịmụtali m a sị remove those things i tewere n'ala ma ahụ gị ọfụma onye wụ nna gị bụra nga etigara remove those things tewe that thing n'ala gị bilie those things ọtọ laa azụ bụra nga ịkpọga m nna ya wụ nna gị nna ị na-agha aka na amụ echi gbapụcha ihe ndị ahụ ị gba n'ụkwụ gbapụ that thing ị gba n'ụkwụ remove that thing from your leg ọgbanje remove that thing ị gba n'ụkwụ remove it remove that thing ị gba n'ụkwụ remove ihe ahụ ị gba n'ụkwụ this girl enwere ihe megị amara gị aka n'ike nsị sorry remove that thing ị gba n'ụkwụ don't come here to this place abịala nga bịa ịwa m isi remove that thing ị gba n'ụkwụ na remove that thing ị gba n'ụkwụ Chineke agba gị ọkụ that thing ị gba n'ụkwụ that thing ị gba n'ụkwụ bangle ahụ ị gba n'ụkwụ remove it remove it remove it this interview get out of this place blanga bịa mama ụka o remove that thing ị gba n'ụkwụ that thing nọ gị n'ụkwụ gị remove ya dewe camera ahụ n'ala gị bili ọtọ gị lara m azụ Okay. Ele ụkwụ gị ọwụ Ị na-afụ m? ị wepụla ihe m sị gị wepụ Eh? ị wepụla ihe m sị gị wepụ n'ụkwụ gị Eh, yeah, yeah, yeah. Ewepụgo m ya. Eh. Turn azụ gị turn azụ gị look at look at lewe anya front lewe anya front Chineke agba gị ọkụ lewe anya front ike nwe look front look front look front Chineke agba gị ọkụ look front look at look at bụrụ ike ndị mmiri doro etu do bịa nga lewe anya front lewe anya front I say look front lewe anya front look at nweghị ike ị ga-azụrụ gown ndị gaga antenatal mụrụ nwa gịrị otele a sị gị lewe anya front onye riri eri lewe anya front ịma ihe wu lewe anya front what is wrong with you look front this girl Chineke agba gị ọkụ look front look front look front bụrụ ike ndị Philippine bịa nga bịa amaghị ama ụka ọgbanje asị gị lewe anya front ama ama were ọkpọ ama were ọkpọ kụba gị ike gị awọ nso lewe anya front ọgbanje lewe anya front look at ike eyicha buutu keke leenụ lewe anya that front lewe anya front gbụla gị bịama gbụla gị bịama lee cabin cabin biscuit bịa were phone gị bịa were phone gị Okay. ike gị ka eyikwere na razor ee ọ gị ka m jụwa ike gị ka eyikwere na razor lee ihe iji para ike yiri razor gị makwasị ike gị dị ụta gị a ga-asụrụ gown aji agaghị antenatal yiri ọ gị ka m jụwa Biko iwe wena gị bishop o biko. Damn you, damn you nwa bingo. Ịmasị ike gị yiri razor eji ebeghe mbọ ụkwụ gị ga-aga ahịa ga chara gown antenatal yiri onye riri eri. I'm very sorry, Bishop. Oh, biko. Ị bịara nga abịa gwa m you are very sorry. Ọmụ ka enwere dị ike nwa bingo lekpa ike gị ji ihe nnọọ buutu keke nke injin keke na-anọ. Eish, eish, listen, behave yourself. Tattoo ndị i sere n'akụkụ aka gị nga na anaghị. Ele ihe iji see ya. Ee, ọ tattoo. Ee, why do you ele ihe iji tattoo uwe nga ahụ? Eze ma ọ dịghị, eze ma na-ana ala alọ nọ ndị a. E nwere ewu, eish, ei, laga, laga. Tatụmala m ụka ahụ. Tatụmala m ụka ahụ. M ga-ebere gị akwa ihe a, m bere gị akwa ihe a maka Chineke na di akwa gị. Wepụ aka n'okpuru phone gị ahụ. Wepụ aka n'okpuru phone gị ahụ, debe phone ahụ n'ihu gị ọfụma. Ewepụgo m, ewepụgo m, ewepụgo m. Ezi ma jụrụ gị n'ahụ ọwa alagha ha alagha nke gara sị tattoo n'ahụ. Mba, ọ bụghị ya. Ese m ya, ese m ya, alike m ya, so nwee sị, ọ bụghị sọsọ ebe a ka ọ dị, ọ dịkwa ebe a, dị n'azụ m. Ịghọtago, ese m ebe a. Ọ bụghị, nwere anyị ọya dị m n'ahụ atọ. Ma ahụ ire gị. Ma ahụ ire gị. Teleros ana. Here wụ gịnị? Aya, remove it. Remove that thing itiri n'ire. Come on, bring it out. Remove it ọsụsọ. Asị gị remove it. Remove it. Ike ọtọ. Remove it. Remove it. Chineke agba gị ọkụ. Nga niile wu ndupu ndupu. Nga niile ihe ọbụla ụnụ hụrụ ndị ọcha mere ụnụ eme. Remove everything. Remove it. Ị bịara nga ahịa wụ. Remove it. Weta ire gị. Wepụta ire gị ahụ, wepụta ya m ahụ. Nọrọ ọfụma. Sit properly. Sit up. Aha gị. Wepụ aka n'okpuru phone gị kwusi okwu ike. I will bring you down. O. Aha m bụ Ọgọchukwu, Princess. Aha gị Ọgọchukwu onye? Nwokike. Madam, wepụ aka n'okpuru phone gị so that I can hear you. You are blocking the space where voice can enter. Ewepụgo m aka n'okpuru phone m. Nọrọ like this na-ekwuru m okwu. Don't react. Nọrọ like this. Sa aha gị wụ gịnị? Ọgọchukwu Nwokike, Princess. Princess gbara gị ara. Princess ọwa aha nna gị. Remove that your hand from your head. Gwa m aha gị. Chineke agba gị ọkụ. Ewo ewo princess ndị ebe asụ ara bịara nga abịa ịzara m princess. Princess na-enweghị ike. Ọgọchukwu onye? Nwokike. Ị dị afọ ole? Adị m 34. I ji ụmụ ole? Nwa m nwa atọ. Kwusie okwu ike because if you are talking and raise the volume of your phone. Nwa. Gbalite volume phone gị. Okay. Wepụ aka n'okpuru phone gị. You are blocking the space of your speaker. Adọrọ n'okpuru phone m. Ajọsọ m jide ya aka. Aka m adọrọ n'okpuru phone. Otu a na ọ nọ now. Keep your hand like that. Talk louder. Ka ebe isi na-watch m. Abuja. Ka ihe mere na ịlụbe di ruo ugbu a. Ọ maka na genotype adabara all the way. Genotype ihe mere gị ịlụbe di. Yes. Ị nwere agwa ọjọọ? Mba. Enweghị m agwa ọjọọ. Na ị nweghị agwa ọjọọ? Mba, mba, mba. Ele agwa ị ma ị na-akpa ị na-aga like nwoke pụta echi ọhụ ya in you ya ewewe iwe. Kedu agwa ị ma wụ agwa ị na-akpa na-adịghị mma ị naghị achọ nwoke pụta echi ya ewewe iwe? Ọ iwe ọkụ, iwe ọkụ. Ana m ewe iwe ọkụ. Ị na-ewe iwe ọkụ ka ị gwakwana m na enweghị agwa ọjọọ. Mba, mana ọ na-afịa arụ before that character pụta. Ya like ana m edi so much. Ana m edi ọfụma. So m pụta before o luze na level of iwe ọkụ, ịma na imego ya so you know, ọkọtọ m oge. You know. Gịnị ka ị na-arụ? I'm a business owner. Keep your phone to one place. M gwara gị ya na wepụ aka na phone gị ebe ahụ. Okay. Kwusie okwu ike. Sị ị na-eme gịnị? Ana m ele m ude ma akwa ma car accessories. Ana m eme business. I'm a business lady. Iwe onye ebe? Ọ m onye ama. Ya? Onye Amawbịa. Ebe na Amawbịa? Onye Adabaebe na Amawbịa, Anambra State. Ị lụọ di, ke ihe ị chọrọ ka nwoke ahụ mere, ke ihe ị chọrọ from a man? Ele ihe ị chọrọ from a man? Ị neediri young man ka ị neediri agadi nwoke? Then ọ bụrụ agadi nwoke, what do you expect from that man before marriage? Ke ihe ị mere expect from that man before marriage? Okay, achọrọ m, ana m eme expect somebody dị family oriented, ịghọtago? Onye na-enweghị any, onye na-adịrọ bias about religion and belief, right? And then achọrọ m onye dị tolerant and onye dị ready to kụziele m ife m amarọ, like, amaghị m nke a, ịkụziele m dị, nwayọ, kụziele m ka m ghọta. That's it. Ị na-ekpe ụka ka ị na-ekpe omenala? Ị na-ekpe ụka ka ị na-ekpe omenala? Na-eme omenala, omenala ka m na-eme. Kedu ụdị omenala ị na-eme? Ọ wụ ịgwọ ọgwụ ka ọ wụ ị na-ekpere Chukwu? Ọ ana m ekpere Chukwu Okike, ana m eje na mmiri, ana m elekwa ife eji alụ spiritual works, ana m elekwa na Abuja ebe a, ana m elekwa ya. Okay, ị na-ere ya na shop gị a na? Ana m ele ya, na-elekwa ma ude ma ncha ma akwa ụmụ nwoke ma I'm a business How person. many years ka ị nọrọla na-ayọ Chukwu maka di? Okay, o mego arọ 5 now, but when I mgbe m dị ready bụ arọ 3, arọ 3. Yeah. Ị nọrọ otu ị na-ebe akwa sị Chukwu nye gị di, ị nọrọla otu a bee akwa maka di ka Chukwu nye gị di? Yeah, maka achọgo m inwe family nke m, achọgo m ịmụta ụmụaka. Ị na-akwa ele ụdị akwa ibere ngwa bee ya ebe a. Eish, don't, hey, liar, hey, lege ntị, lege ntị. M chọga ajụ gị the straight. Dot com gị bịa mewere m explain. Bee akwa ibere mgbe ị chọga di, mgbe ị nọ na-arịọ Chukwu maka di. Ọ ya bewe dị akwa here. Don't, hey, achịla ọchị here o. I'm not laughing here. Nọrọ m ude ahụ ị nọ bewe akwa ahụ, bido dị akwa here, begharịa ya here. Ma onwe gị mute. Ma onwe gị mute. Udo, ka m mụba ụmụaka, ka m mụba ejima, ka m mụọ nlode Ada, n'ụmụ. this is m sị gị bee akwa ibere mgbe ị na-arịọ Chukwu maka di, bee ya nga. Achọrọ m di, onye m ezigbo di. Di ga-afụ m n'anya, fụ ọkpa m zọ n'ala. Chi m lotazie m, ndị enyi m anụsịgokwa di o, achọrọ m di nke m ahụ. Chi m, ndị mmiri na-agbakọtakwana m azụ. Chi m, biko zienụ, ana m ayọ gị ka i nye m ezigbo di. Ise, ise, ise. Akwa di, Chi m o, nye m di, Chi m o, nye m di. Madam, ị ma nri eshi? Yeah, ọfụma ọfụma. Ike ọ da-adị gị na-aga ozi ụlọ? To some Ihe extent. m jụrụ gị wụ ike ọ na-adị gị na-aga ozi ụlọ, ee ọ ee e? Eh, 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 eh. E nwere pant gị pụrụ epu? Mba, mba. Ị na-aṅụ amụ? Yeah. Ị ṅụọla mmiri amụ mbụ? Yeah. Ele otu o si atọ gị? Ọ na-atọ ka nnu. Ọ na-atọ ka Kwusie okwu ike. Ọ na-atọ ka nnu. Ọ na-atọ ka salt. Ọ dị salty. Ọṅụ mmiri amụ, mmiri amụ gwa. I loro elo? Yeah, I know, man. Yes. Okay. I meela nwaanyị na nwaanyị mbụ? Mba o. Ị nwere ihe ụmụ nwaanyị na-eji awụ n'ike? Mba, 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 mba. Ma enwere nwoke na-ata gị na nrọ? Ee. A ka na-ata gị ma ugbu a? Mba, mba, mba. Nne gị na nna gị ọ dị ndụ? Nna m anwụọla. Nne m na ya. Ee? Nna m anwụọla. My dad is late. Nna m anwụọla. Ndo nnụ. Gịnị gburu nna gị? Ọwụ ulcer. Ew! Nna gị nwụrụ n'ọnụ agụrụ. Mba, Ndo nna. ọ bụ agụụ. Ọ bụ agụụ. Ọ just ulcer. Ele ihe na-akpata ọsọ ọwa agụrụ? Chineke agba gị ọkụ. Damn you, damn you. Abịala nga bịa defend onye agụrụ gburu. Abịala nga bịa defend onye agụrụ gburu. Agụrụ gburu nna gị, gị bịa nga bịa gwa m sọ ọwa agụrụ. Nwa bingo nwụrụ anwụ, ịbịara nga bịa gwa m sọ ọwa agụrụ. Ịchọ ọchị ya bring you down. Madam, asị gị focus, focus, focus. Ọgbanje bịara nga bịa gwa m sọ ọwụ ha agụrụ. Agụrụ alere nna gị gbuo ya, gị bịa nga bịa gwa m sọ ọwa agụrụ. Nwa agbọghọbịa agụrụ gburu le nne ya. Family agụrụ na-egbu nna. Akwụkwọ ji adọ gị. Otele ego mara gị, ele ihe ị na-eme? Ana m emetụ onwe m aka. Naanị gị ga-anọ gị were aka kpata onwe gị. Ị na-akwụ ọtọ emetụ onwe gị ka ị na-edina edina? Ana m edina edina. Kwuchie okwu ike, ana m anụzi ihe ị na-ekwu ọfụma. Ee? Ana m edina edina. Ele aka ị na-eji emetụ onwe gị, ọwa aka ịkpa ka ọwa aka nri? Aka nri. Ele mkpịsịrị aka nke ọwụ? Ee? Ele mkpịsịrị aka nke ị na-eyuzu? Adị m etinye etinye, ana m eme eme, ana m adị m etinye etinye. Ị na-emeli ya, na-emeli ya n'elu ebe ahụ, ọkwụ ya? Ee. Ọ na ya na ele mkpịsịrị aka nke ị na-eji eme ya? Na ya ebe a, na ya ebe a, ebe a. Okay. Ee. I mele camera down mbụ? Mba, adị m eme camera down. Ị taala otele call mbụ? Eme m gịnị? Ị taala otele call, otele call? Gịnị bụ otele call? A na-anọrọ na phone call a na-ata gị. Mba, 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 mba. Ị gbala akwụla mbụ? Mba. Mmadụ ole tarala gị? Mmadụ 5. Aha ha? Okay. Ejike, Michael. M kwube mọ. Kwuwe. Emmanuel, Ifeanyi, Ozube. Ọ gwụla? Ọ gwụgonu. Mgbe ha taga gị nyụrụ? Wow, yes. Mmadụ 5 a na ị ṅụrụ ha mmiri amụ? Mba, ọ bụrọ ha ncha, ọ bụrọ ha ncha. Onye na-enye m ime m mmegwalụ gị. Ịghọtago? Ndị na-eme gị gịnị? Na-enye m ya, na-aṅụ m Ese. na-aṅụ ọtụ m na Tele Rosanna. Respond kwa back. Adị m responsive, eh? Madam, i meghe call? Ha? Madam, i meghe call? Mba. Ị na-anụ ife m na-ekwu? Ọ mụa ka ị gwaga? Asị m na nwoke na ya n'ime those men m kpọrọ. Damn you, damn you, damn you. Chineke agba gị ọkụ. Damn you. Ebe ọbara agbagha nwoke bịa ya ewuru ọnụ gwughe nga ahụ onye ṅụọ gị ịdị responsive, ịdị which responsive, ịdị which responsive. Asị gị damn you, Chineke agba gị ọkụ. Ịdị responsive, nwoke were ọnụ gwughe gị n'otele ọhịa iji aṅụ mmiri amụ. Nwaanyị na-anabata asụ mmiri, nje eze, nje eze ụmụ nwoke n'ime otele ya. Ego nye ele mkpu ị na-eti? Oh, oh, daddy, laba m. Oh, ọ na-atọ m ụtọ. Ji nwayọọ, ji nwayọọ, ji nwayọọ. Oh, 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 ah, ah, ụdị mkpu a ka m na-eti. Oh, oh, daddy taba m, ọ na-atọ m. Ji nwayọọ, ji nwayọọ, ji nwayọọ. Genotype gị? AS. Blood group gị? AB. Kpọọ phone number gị. Listen, listen, nọmba ọbụla ị kpọrọ, anybody kpọrọ gị ị na-alike gị kpa o ji kpaa nkata with you, don't come back here like that. Though some of these girls na-amaghị ihe ga-ebịa nsị m na a na-akpọ gị. Block the person. Block the person. Ọkwa ịnụ ihe m gwara gị na block the person, ọ ihe m gwara gị. Kpọọ your phone number. And ịma na ịdị wicked. Come on, subscribe for that place. So can subscribe or Chineke agba gị ọkụ. Subscribe or like ya, gị share ya ya. Ọwara ya agba gị. Ị watchịcha ya, gị gba nkịtị, gị just nọ, gị just nọ watch ya, takushie eze gị pụọ. For what? Subscribe or for this place. Chineke agba gị ọkụ. My phone number bụ 081 6677 9961. Akwa mana ihe a ga-aba na social media niile, m ga n'iru mewe gị interview. Eh? Gaa n'iru, nna. Kpọọ the number again. Phone number m bụ 081 6677 9961. Ụmụ nwoke.